na makondense bataro benga na ewene nese bedoka hey ogini dibeka chukwu dalo na ceremony was die very communion ebube chekwa kadun na ro ene ma lo bele bunya sieba pro
Nze nwana n'obi nọ n'ọgbọ. Nze nwana n'obi ọrịa. Egwu ndị Igbo ife afa bụcha n'isi 629 years ihe ife afa bụcha n'isi ọrọta na obidoro ife niile afa bụ n'isi 629 years eji wee rụ ife ị na-afụ ife a ka a kpọrọ original ego ayọrọ nwa bi omume ife dị n'ọrụ enyi daalụnụ ka a na-emekwana ọka na-ewepụta ego karịa ka e wetara egbe n'ọba ọrịa na-agụdụkwa aka ebe a hei ife ọrịa ji wee ka mba ọkịta ka m chọpụtara ọkwa na ọrịa ka Chineke chọrọ ka m jee n'ụwa nke a mbịa mana anụchara m ife okwu ọfụma m wee jebe Oraifite ọrịa nze nwa nọ n'obi
129 years ihe dị ife a. Ọ tọgbadoro ndị niile abụ ya atọ. Nwa bi uwe kwuru ya. Ọ gosiri na ife ba na-eme edorufe anya. Onye ka m ga-akọsalụ? And 40 nights, he survived for Abobatawo to Mongwa. Abu Baburi Kundi Abuzian, Ijeno of the Veja, Adura Quizi Fabia Libre Guagamona, Ogalana, so you can pay. Each of Galania BJ go pounds and dollar, open in a gig and a million. No, dalo. Already, Kabbalah, the mistake,
ndị akwụbara ife eche na akwụkwọ nkịtị ka ị na-agapụ ọ ego Igbo kedu maka ahịa dị ya akụ ọnana eze nne ya eze bụ adị onye ọrụ ebi eze n'ezie na afọ nwa Ogbuawa special quality onye ya afụ mmadụ ya afụ mmadụ ịma tukwa m nke MC tukwa m nke mgbalụ na m mere mistake tukwa m nke mgbalụ nna m Sa ọnụ ọrụ eze